Ekene ndị ọma, ekene m unu ndị be anyị, ekene m ụbọchị nke taata na ozi anyị bịa bụ ozi kpọ ọkụ n'ọnụ. Ozi akpụkọ n'ọkụ n'ọnụ onwe mgbe anyị kwuru anyị tiri na vidiyo anyị tiri maka akwa akụkọ nwe part 2. Ya nwanne m nwoke apụtakwa n'ọzọ wee kwuo okwu banyere onye ihe ma ndị na maka ndị na-ada ụta esi na ọ bụrụ nwanne akwa. Biko enyenụ part 2 da vidiyo unu ọfụma ka ọ na-asị na ọ kwụkwaghị on his right na akwa ọkụkọ bụ junior brother. Unu gee ntị na this video of nwunye anụ mgbe ọ kpọcha mgbe a mụrụ akwa na ihe ya amụrụ ya, mana nke dịzị m confusing nke bụ 1998. Aghọtara m nke a. Biko soro m na-ekele unu ọfụma maka nkokwu anụ okwu a na-agbatu onu a na-ekwu maka na ọ bụrụ n'ọnụ m ka ya nụ na fada na-eji traụza m mkpụrụ gaa nụ yikwasị ya ka anyị nwere mgbe ọzọ. Biko Tachi na agba ofu onye fụwo eke ịkọwara anyị ọfụma. People emego many comments si na ụfọdụ si na-ewe onwe na-akwa, ụfọdụ si na ede asụ ọba. Many people ekwele different things. So anyị ekwebịa today ka ịkọwara anyị ọfụma ịghọta, gwakwana anyị lekwe dị niile ide asụ your language ịghọta. So ya na ekwebịa today dịka anyị chọrọ otu ọbụla anyị siri ewekwula iwe o, ị na-aghọta na biko garantị awa interview ka anyị nweke gbapịa ọsọ because e nwere ebe ndị ọzọ anyị na-agasị. Anyị nwere many program today. Thank you. Ajụjụ nke a ejiri m ịmara some people ajụjụ nke a ejụrụ m ịma some people ga-adị surprised because ama m yesterday unu bịara for this interview, ama m na this kind of question ga-abịa because na onye sịrị na ana m asụ ọba na anapa m asụkwa na Anambra, ajụjụ ajụrụ gị eme mistake maka anaka mama ọfụma na village. Ama m years m nọ mesi na village ọba pụtawa as na senior brother Akwa Tiwaraki enwe ike na-eme ka things na-aga aga because ọnwụnụ mgbe m ga-anọ n'ụlọ ilekwa ya many of you people mega me interview or some of you na-anọ n'ụlọ ebe nke na ị ga-asụ asụ village gị but ire village gị ga-esụ asụsụ village gị. Ihe bịara ya wee ime interview aga m ya awụ asụ village m nwere ike eso. Many of us our viewers will not understand me. Mere m ji use anọ na m aba more than 15 years and the village ọba m na-alarụ village ọba ya nwere mgbe a na-ere ji, mgbe a na-eme mmemme tradition m ruo 2 days or 3 days I come back because ahụ m onye village ịghọtago. So ajụjụ a many people will be surprised, many will not be surprised. Ese ka m bịa sụba taba ọba ka m taga nri ịghọtara. Ahụ m onye ọba gọngọm nwa na-Akwa Tiwaraki. As I told you before yesterday, na mgbe a mụrụ my junior brother wo 1998. Ama m ihe ọzọ ile m anya n'ihu ọwụ maka m dị simple maka m tika ajụ gị na-eme m interview aghọtazi m ka people si na-ekwu. Ekwe ndị mmadụ na-ekwu from the comment section ya ka m dee nke asị na gị pụta bịa yọọ nwanne gị ego na ịpụtara online ka ị yọọ akwa ọkụkọ ego dasị na 12 ya wụ nwanne na ịpụtara nnọọ ka ị kpedo awareness na ndị mmadụ mara gị with fake identity ka ị gbara ego na internet. So ka m jụọ na afọ a eziokwu this kind of rubbish was what I don't like. Ka ị ga-esi na-edobo dịka mụ ya na-asị m na m na-apụta internet abịa ayọwa my brother na m na-ayọ my brother ego. M feel na m chọrọ ịyọ my brother ego ma agawa n'ọba ma aga awa village na enwe mgbe m ruru my brother ya ahapụ imepere m gate ọ maka otu m dị ka gịnị ka ọ bụ m ga adreesị apụta gị ghọta dat na enwere m na enwere my brother. Onye jụrụ ajụjụ ahụ nwere otu esi ịma na this word anyị nọ n'ime many people will talk anything they like. ma dị sọ ọgwụ a na-ahụ na-eme na ihe traditional na ọfọ Chineke ka eji egbu mmadụ, ọgwụ eji egbu mmadụ emegi ndị mmadụ ka ọ bụ ọganiru or progress or success. Ya bụrụ na ị ma onye my brother ahụ ị ga-aghọta that my brother go for beginning mgbe o bidoro n'ọrụ a anụghị megide mmadụ, ọ na-ebi ọgụ. So traditional mara ya ama na awa onye a gara asata asata. Akwa Tiwaraki wụ my brother onye a gara asata asata dịka ebe pastors na-eme all this fake miracle. Ihe a onye mara ya ama na ahụ mba inside na-apụta na agaghị come from all that na onye na-anwa arụsị n'onwe ya. So ịdị ajụ adị sị na ya onye mara ama na ahụ. Biko my brother ịma anyị abagaghị mba Otu a ka ọ dị. ihe kwuru bịa ebe a bụ ka ọ dị mma ekele the doubt of the people. Biko ọ ga-amasị m na ka ịbatagodi ime ịba inside ahụ ị na-ekwe ịba
Good hour, that's my problem because I want so many of you, maybe my casualty. A room been get dressed a chat, but in the Jano Tower, oh, don't down or get to a month. Gives a miss. Because this is him the Jano Tower. I got a I go for I already so I will I go for your full week. About good have with me pussy those things. Yes, I am a most in Aboro. But because Yamana Potos in there, make with kind of Lenayamo or walk. I'm a collector. I walk. I am on the motor thief. Over. I need you, boy. That's a money. I okay, what I need you. I need Chenian. I'm running here. I'm always you. Moise, but all the money did I use ya? Nah, all fun did I use you. Chineke. Hey! Always go. My back is my back, my mother and back. Hey! Always go. Ilanya. Na yunu lefu. Na yunu jibia. Na dibia. I name Mema ya mana. I won't I got a sata. Again on jibia. Looking at me now. The person picture, my brother Akwa Tiwaraki. Bozoro get results. My brother, I had that doubt. Okay, we are not doubting you. Oh, my candom mother, Yenda mother Neku. I could be a Chinata Macola Bridge, I acquired here and all you know Agorono. When the Mebaliala, on your way goes you, was equal a big grant I interview today. I now say, Obinigue, or your critical lower. Was it goes no login, sir? Now I spoke to Abiama. He said, here we came one day, and then I doubt here we came one. Zehosi, your view, I wonder one. In them gaze, my viewers or people, the Iron knock at a name. Let them believe that. Now, Akwa Okuko Tiwaraki with my brother. Yeah, Halemaya, Leaya is my brother. Now, put them on Vic and that away go, or come with my brother, or Kabia or Mego. Nile pano mayage that naga na come. The same mana number what a crap at a go yabika yabika okay agaburu my nosy. So yeah my viewers some tribal how will let them understand that na Okuko Tiwaraki na mena ya no funne mukatara mena ya bro and therefore arose kai mena ya bro na ya le no my haga zigara yozi aga spag no sino brother ya in a good day haga nko mbe mena Akwa Okuko Tiwaraki ya atire. Then my junior brother got one say no out of problem. Men I am when I manage to take a car along. The same mega walk on when I water. Do the run. Obolana. Can you go up? I for you one. It would have for yesterday. I was a miracle. Alpha Moya. Here, Eji Manamo na Libo. Is a mirror. You can be na Libo. As on our one in Hedge Monaya as a mirror, but was a mirror, the king of Miro, 9 English. So here, because one thing in life was some people don't know about Miro. Number one, I own Iji can I get them a mirror. Mbola, each one I'm done to my word. Buy one amount because Miro will coach and will be. That's the only thing. Thank you. Bike kene mu no wonne ma ojiko na kuna na channel video maka okwu ara wasi ai wele ma ya na ekwu ya ai achore ya bụ ko dịkwa ka asi na eziokwu biko no do loko ina na chakwa subscribe wala na this channel we notification gị so la na nweta notification maka na bụ okwu ai na heji ke tile family problem ono mana onye ọbụla bupụtara onwe na efele mbụwa ai ti ya na efele mbụwa ọgbasa akwa ai na ọkụ udo we na ache we na aga iwe ndị ọma ekene kwa mụ no bokwa n'ọnụ m kwunu le ekwuchakwa m ka ha n'ọnụ ka m nwere mgbe ọzọ